Hello and welcome to Nwada Igbo tutorial. Today, tata, anyị na-aga ịmụ how to sound letter E in Igbo. In Igbo language, letter E sounds E as in echo. Enyi, enyi, ị bụ enyi m. Ego, ego, biko nye m ego. Eze, eze, eze gị dị ọcha. Elu, elu, elu na ala, elu na ala. Ezi, ezi, pụọ n'ezi, pụọ n'ezi. Egwu, egwu, Ada na-agba egwu. O zuola nke taa, anyị emechaala. Please continue to learn Igbo and stay connected to your roots. Maka na Igbo amaka. Ka ọ dị oge ọzọ. Biko like, comment and share, and reach out if you have any questions. Thank you.